Be anyị ekene m unu, daalụ m. Ka eke unu mee, unu asaala chi. Ndewonu, ndewonu. Abịa m ịgwa unu na ọnwụ egbukweni ka alụrụ aka. Ya bụ, ọ bụrụ na ị na-achọ work visa ọ bụrụ na ị na-achọ work visa, ọkwa unu ma employer ahụ ngwa unu, employer ahụ ngwa na unu si na si bịa ka eme kia certificate. Ịbịa ime kia certificate, ọ bụ akpa ego abụọ na ọkara, akpa ego abụọ na ọkara. So ndị na-anụ Igbo ọfụma ga-anụ ya. Ya bụ, ọ sigosi bịaba m sendị elu unu iji mekia certificate. Ndị emebere mana ndị mebugoli ọ dị acceptable. Ya bụ, ọ bụrụ na imebugo ya na inwelie ọ dị acceptable. So bụ weta nke imego ma ọ bụ ịbịa mee. O nwekwara ọzọ mma enye unu ga-eje ihe dịka na Enugu ma Port Harcourt jee mee. Nke ahụ bụkwa the same price. Ọ bụ ndị British na-akọndọtụ. So nke so gị ị gaa na ya ga mee. Kịta ọ sị na ọ ga-ana asatọ okirikiri isii iji wee nye gị work sponsorship ahụ. Ọya ọgwa mụ na ya kpaa n'ụtụtụ a, and ajụrụ m ya maka ndị nọ Dubai. Ịma ndị nọ Dubai na-achọ ịbata United Kingdom, fabulu ibu. Njụ anya si ya kee maka ndị nọ Dubai na fa enwetegokwa m kia certificate, nwetakwa IELTS, kee ka fa si ga-eme wee bịa. Ọ sị ọ bụrụ na ị nwee resident permit, ịdị sure. And ọzọkwa bụ ihe ejeju ndị British High Commissioner, ị ga-ejeju fa na Dubai ahụ na ịchọ sponsorship to UK. Inwetie ị ga-esi n'ụzọ ahụ bịa, fasa gị ya, iwee du shọ fasazia gị ya, iwee malụ ma ị ga-esi n'ụzọ Dubai wee fee bịa UK. Mana ọ bụrụ na fasa gị ya, ọ bụrụ na ịma isi n'ụzọ Dubai wee fee bịa UK, ihe ị ga-emebu ịnaghachi azụ na be anyị. Ịnaghachi azụ isizi ebe ahụ wee kwado bịa. Ọ bụ ihe ọ si ka m gwa unu. Ya bụ, ọ sikwa nọ ndị dị serious inwetachago ihe niile a asịsị nweta, na ọ chọrọ inye onye enwetebere ihe ịnụ di na nwaanyị kwado ma police record ma tuberculosis ma ụmụ ihe. M na-etinye na caption unu fụcha ihe osisi weta. Ọ bụrụ na ị wetebere ya, ije na-akwado onwe gị. Maka agwa m ya na ụmụ nwanne m na-abịa. Agwa m ya na the same mother, the same father. Maka ejego m na nke ofu mgbe nduje nwanne m nwaanyị mee biznes kara aka. Ọ gara aga. So ọ nara eme ihe ụmụaka. Ịma na ngwa unu mgbe ahụ na ọ nwere ụlọ akwụkwọ ya dịka polytechnic. Ọ bụ ndị ọcha na-arụli ọrụ, ndị ọcha na-azụ ya saa na ma. O nwere mgbe ndụ nwanne m nwaanyị wee jee mee biznes ebe ahụ. Ọ gara aga. Ọkwa m gwara unu na asylum, ịbịa ili asylum, iwere afa so gị ebe obodo enwere ọgba aghara ma ọ bụ obodo ebe a na-anụ agha wee lie asylum, afa gị chenjie. Ịma njinụzi certificate ego na be anyị mee anything. So ụfọdụ na-abịa wee chenji afafa ka fa nweta akwụkwọ. So nwanne m nwaanyị ahụ ọ bịa na mgbe ọ dụkọ mgbe ndị Liberia na-eme agha ya na ndị Sierra Leone, o jezi afa ndị Liberia, zachaa anya si na ọ bụ onye Liberia mgbe a na-anụ agha ebe ahụ ya na nke Sierra Leone. Ọ zachaa anya si na afịa zachaa ụmụ afọ ahụ fa na-aza. So ọ bụkwara akwụkwọ na be anyị. So certificate ebulu ihe na-anụ iyi, ihe na-ewepụta nzie. So ihe o mezi bụ ọ chọzi ịba uni. So ihe ejekweni gụọ akwụkwọ iji ga-enweta ihe dịka GCE, English and Math. Inwetakwa level 3. Ọ ga-eje gụọ anya, mana ọ chọrọ iwesti oge maka oge adị ọzọ.
onye a na-ekwu akataga arụ ọ gụkwara akwụkwọ na be anyị mana duto na oche nji afa wee nweta akwụkwọ so ọma nji nwuzie wee gaa yu o ji ewele afa Sierra Leone ahụ wee jee weta akwụkwọ iji ịgụ akwụkwọ ihe agụzuchie 4 years before nweta English and Maths nwetakwa level 3 nwoke ahụ nwee skuul so ije gụọ na nke inwe ike ma ịgụ dị na ma ọ bụ ịbịa nwa 2 days asị na ibugo ede enye gị o ji ebayun kịta ọ gụchabago mbụ nwanne anyị nwaanyị ahụ ọ gụchabago so nwoke ahụ na-eme ihe na-aga aga so o ji ebayun kịta ọ gụchabago maka afọ ochenji afọ be anyị maka na ka o nweta akwụkwọ jeze afa ndị ọzọ o nwekwa mgbe asịsị dị aka ka emee ifa padon onye ọbụla chenjiri afịa bịa kwuo eziokwu ka enyi ya akwụkwọ afịa ezigbo afịa dị asị anya ga okwere aga asị anya ga okwere aga so o nwere mgbe emee general padon maka fa makwa na ụfọdụ na-asị asị so o nwere mgbe fasi general padon ndị nwere akwụkwọ ndị nọzgo obodo 5 years ọ bụrụ na ị nwere akwụkwọ bịa ka enye gị akwụkwọ ọ bụrụ na ị mere adụrụ na isila asị n'afọ gị ma eji gị bịa ka echenji enye ka ọ bụrụ rel ụfọdụ ejere fa na-atụ egwu ndị o so na ndị ejere o bulu afa obodo ọzọ afọ onye ọzọ afọ ya bulu afọ onye ọzọ obodo ndị ahụ na-anụ agha so afọ ya bulu afọ ahụ so satifiketi ọ gụrụ o debe n'ụlọ bụrụ ihe na-ana iyi so ọ chọrọ ịgụ akwụkwọ ka ọkwụ ya gbanyite ka ọ na-alụ ezigbo ọrụ ịma ihe o mee ọ ije weta level 3 ihe agụmkwe level 3 ịgụ ọnya ya na GCSE English and Maths ihe ike ịgụzitie 4 years before inweta ma 3 years mana onye a melie ịmara at twinkle of an eye maka o nwere ụlọ akwụkwọ ya ị ga-ewetenwu English and Maths ebe ahụ ị ga-ewetenwu level 3 ode enye nye oweli ebe a uni duto onye ọgụbugo uni na be anya ọma mfiasi ahụ ọ baala onwe ya uni kịta ọ nọzi final ka ọ gụchabago so emebugo m biznes wit nwoke ahụ ọ gaa ọfụma ọ na-emekwa ihe kia na-eme ihe employa so ọnya ka ncheta wee kpọọ ọnya jụọ ọnya wee gwu ya si ya na ụmụ nwanne m nọọ m ga-akwụfu ụgwọ ya gwa m ọ gwakwa m 8,500 ihe ọnya osisi oke ka ọ bụzie 8,000 pounds ya bụ 8,000 pounds ahụ pụta 8 million naira na bank and o meeli gị ọga inwe nwunye gị so abịa ọ bụrụ nwunye gị ka emere di gị so abịa so ndị dị njikere famegodi ka ọ gaa ndị adịrọ njikere unu jee kwado akwado unu ga-eje kwado akwado ma ọ bụrụ na ị dịrọ njikere ije kwado akwado ịkwado akwado pụta ịpịa afafa daa mana ọ bụrụ na ị kwadoro akwado ịbịa fapịa gị daa so o kwesịrị ka ịkwado akwado mmadụ kwesịrị ka ọ kwado akwado mmadụ ekwesịrị ịnụra ihe ime gidigidigidi ime gidigidigidi ịda ada isekpuru a na gwujie ji ịkwụla ọtọ gwupụtebe mba ịkwụla ọtọ gwujie ji isekpuru ala wee gwupụtebe so ọ ka mma na iji nwayọọ wee mee ihe so achọkwa onye ga-aga ọgakata iru ọgaba azụ ọ bụrụ na ịdị njikere ma fekwa na asatọ okilikili isii ahụ bụ nke a ga-enye employa so bifo ịkwadoche ọ ga-efukwe gị ihe elu ise ofu na ise na okilikili isii nya 15 okilikili isii ma ọ bụ 12 okilikili isii bifo ịkwadoche eje mmechi ụmụ ihe ahụ ọ
ọ ga-efu gị obere ego. So ka ị mara ihe ị na-eme. Sọsọ nke nwoke ahụ bugodi asatọ okilikili ise, ị ga-emeni ụgwọ visa, ị ga-emeni ụgwọ flight, ị ga-emeni ụgwọ ma tuberculosis ma police record. Ọ bụrụ na ị nwee transcript, ị ga-agbagali transcript gị, ị ga-eme. So onye na-akwado ihe ga-edebe nnọọ iri okilikili isii ma ọ bụ 12 okilikili isii ka ịdụ shọ. So ịma na ụfọdụ akọwachara ọfụma, ịgakata isi hei na-akọwachara gị ya, na ọ bụrụ na akọwachara gị ịma ntinye isi. So na-akọwachara gị ịchọzi ịbịa, ọ ga-eme kia certificate akpa ego abụọ na ọkara. Ọ bụrụ na ị nweghị already, ọ ga-ewu ya. Then IELTS, ma ọ bụrụ na ị bụrụ graduate. Ọ bụrụ na ị bụ graduate, ị ma na ị ga-edetezi transcript na letter from your school. Ọnyanwa ajụ m n'aka na m akọwagoro unu ya ọfụma. Daalụ ngwa ka emesịa.